Igbo kwen, Igbo kwen, Igbo kwezionu. Iya. Anyị sị ndị be anyị, anyị sị ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma, site n'ebe isi wee na-esonyere anyị n'ụbọchị nke taa n'ihe anyị na-eme na Igbo Media, bụ ebe anyị si ewetelu na akụkọ Igbo na akụkọ ihe na-eme n'obodo anyị na akụkọ ihe na-eme na the old Eastern region, ebe aka anyị si na-ewetelu unu ya. So dịka isi na-esonyere anyị, ọ bụ na ihe aka bụ izizi gị na-esonyere anyị na Igbo Media, gbaa mbọ ka imetụ aka na subscription button and click ya, and also gbakwa mbọ ka like ya, so that and also turn kwa ebe anyị de bell metụkwu ya aka, maka anyị na-emekwa daily upload, so that kila PMC upload ọbụla anyị na-eme n'elu akwụkwọ na Igbo Media. Dịka o si dị, anyị wetara nnukwu ozi unu n'anya, onye nwụ na-afụ n'elu akwụkwọ a unu ma aha ya mana ya ma mkpọ ya, gee na o nwere ihe nnukwu ihe o nwere ikwu gbasara maka ihe na-emenụ. Gee ya bụ ife ga-esi ya, drop a comment gị ife iche n'elu akwụkwọ. Alright, over to you, sir. Ọ na-agakwa, ị na-azụkwa, ị na-eretekwa ego, inobi Igbo hafa ke maka papa yo, papa mo anata oyoyo, papa anata oyoyo. Asari ke maka papa gị, ịma sara papa gị ala mgbe i jere nga na papa gị na-take care of your family. Hafa maro na onye Igbo fu ihe na-eti mkpu ihe a na o nwere ihe onye Igbo fu wee kwube na amamihe ndị Igbo buru ibu, nghọta ndị Igbo erike, na ndị Igbo na-enyo ife dị omimi. Ndị nwa bụ ASARI DUKUBO imepe ọnụ kparịba ndị Igbo mgbe a kparịcha ihe niile anyị iji agwa anyị okwu ọjọọ, ihe niile iji agbarị anyị ọkwa maka na Peter Obi pụtara prezident, iwe efu na ọya shi ọkụ, efukwuo na ọya winu, iwe decide ya ka ịwụba ya ala, iwere ọwa Peter Obi na ala wụba na-awụ naanị, na-awụ ndị Igbo naanị, n'ebe anyị ego, na-agwa anyị ajọ okwu, na-akparị ndị Igbo. ASARI DUKUBO iwe barịba ndị Igbo barịsịa Asarị tata hafa. Kedu onye Igbo ịka mma na Asarị? Kedu onye Igbo ịkazi mma na nke ikpeazụ a? Maka Peter Obi anyị iji wee kparị anyị, ịka ya mma. Ebe ọ bụla Peter Obi jere, ndị mmadụ ka na-were ọnụ zuru oke. Ịma na a nakọtara ndị be anyị na-ewe n'iwe si ka nchetara nwoke a ka mmadụ mma ọnọzukwu ya bụ ya nwoke, mana biko ni ọ dara ni ogbi. ASARI DUKUBO ị dara ogbi? Ihe okwuzi okwu ị dapụtazi na Facebook na-agba ị nọzikwa na social media ịdị ekwuzi okwu maka na papa gị awụọna gị wotowoto, papa gị awụgo gị wotowoto. Gwa gị na ya na-eme ebe a bụrụ ife ndị ala, papa gị ebego ka ị mata na ihe a na-eme ebe a bụrụ ife tout. Ọ gwego gị na agbụrụ a na-enyere agbụrụ ibi aka, maka na ọ bụ na agbụrụ ya tekịta na aka ebe agbụrụ ibi ya nọ, o mee ya overthrow. ASARI okwu emego gị use and dump, imechi okpokoro ndị otu gị jee na Abuja na-asụ egwu ka ije afa ha maketi $1,450 or even you. I know say I go laugh you like this one day. Now we the laugh last. Upon all your efforts, all the risky.
Aye. All the buses in shatter. Iji wee ga Abuja. Ụbọchị a chụrụ gị. Achụọ gị ka nwaanyị gbara l'iro. Achụọ gị ka nwaanyị gbara l'iro ahụ dịrị ala nwoke. So asarị afọ ayọ ka ebe ọtaba afọ asarị. Ka mkpọgbu gị ọtaba. Ka mkpọgbuo gị n'imi. Ya mkpọ. Asarị. Ka mkpọgbuo gị n'imi. Atịdọkọba afọ a. Obodo Asarako. Obodo Asarako. Ihe ji ama ndị obodo. Obodo Asarako. Ihe ji ama ndị bụ ike. Ndị bụ ike bata n'ọgbọ. Obodo Asarako. Ha na-abịa mmemme. Ndị polisi eburu egbe kwụrụsị ya. Ịghọtago? Mgbe a ka ị ga-eji iwe malụ na ibe na-eme. Igbo abụrụ ndị a na-agwa okwu ụdị ahụ. Igbo abụrụ ndị a na-ekwu ụdị okwu a n'isi ve. Na ndị Igbo akarịgo ọnwụnwa ka ọra na gị. Na ọ bụrụ na ịmara ibe ije jụọ nna nna gị ahụ ịkpụ n'ọnụ ọgba gị na mgbe a nụsịrị agha. Na ọ bụ ofu mkpụrụ ego ka e nyere ndị Igbo ha were ya rụọ fọfọ dekịna ya juru obodo were ya nwee ego. Ha were ya wuru odogwu. Na ọkụ gbasịkwarịa ebe ndị Igbo ihe fusi ike na onye Igbo ọwa ọkụ gbara atị ya na 5 years ọ bụrụkwa a great person. Mbọ niile ị gbara kedu uru ya? Maka na anakọta ma dị ma nụzi olu gị na-azụ ka mama ibuzukwere onye karabara hoi ị na-aga ka ewu kịta ahụ oge oyi asarị ka m kpọọ gị ka ọ taba ka mkpomi asarị mkpomi ịmara otu ị nọrọ ya ịmara ebube gị agwụgo o nwere ozi ebe ọzọ isi apụta papa ga-agbakọtago gị azụ na ahụ bagara ọ bụrụ ihe ị na-akọ ka a na-akọ n'isoro paakị ahụ n'ụsọ wepụ gị ya na-akọ akụkọ ndị ala akụkọ ndị na-egbe ndị Igbo WOTOWOTO ichere a ga-enye gị kọmishọna of tọks enyenwa gị kọmishọna of tọks anyị ka nọkwa anyị ka nọkwa ya Igbo onye ọbụla na-asụ Igbo nwere ihe eji mewere onye Igbo ya bụ ndị be anyị maka ndị meke point m bụ jụọ na Asari Dokubo ọ daziri ogbe na nke ikpeazụ a ụdị ekwuzikwa okwu o ha ma nụzikwa onu o ọ hapụtazikwa aba mba o okwu nnụrụ okwu lazi webe ọ na-ekwu na kedu afọ nwoke a Chinka Tinubu kwuo ya ọzọ na ahụ kwuo ya ọzọ ka ọ bịa ebe ahụ mawa agha anya kwa ịga ọkụ n'ike ire ka ọkụ wọtapụrụ agharịrị ọkụ. Have you seen it? At times you go to talk. You know, give you reason say this thing go still hold you for tomorrow. Today, all the thing where they cost for your side. It is say they go give you a better position. Who are you? Go there now. They don't give you run for Abuja. Anyway, when they see you for that territory, where be Abuja like that, oh boy. Hey. I forgot about go Palanda. Oh. The boy, Mobile Yoyam. Mobile after go. Kamu banga why na musika amu. Iga amu onyi igbamu. Who are you? Ina amu onyi igbamu na enegu. Mana kita na amuzi Asari Dokubo amu. Igbo na egbo mkpa. Oh, I dey happy na mbụ onye Igbo. Ka mkpọrọ mkpomiere gị ọtaba maka na abụ na ede aghọtasị. Asa nwa. Asari mkpomi. Asari ụwa. Asari lọsọ. Ihe na-agụziri ndị papa gị kịta abụ. Eleda ukporokpu Igbo asị o. Ele ya ukporokpu Igbo asị o. Ele bọlọ.
papa ga-alọ na-agwa gị asụrụ gị oyibo ebe ọ lọ na-asụ osu maka mkpa brokili mgbe na-egbuwacha kọta joy na administration ilafọ eli tata baga ewe lọra tọrọ leta yawa ike chọtọpụ ọ dị ka ara ọwa isi ihe ara wụrụ gị bịa ọ dị ka ma agwa gị awọ ọsụtụtarị we were atụala dị ele eliza sara dị oje territory anybody that got the violent around the Abuja facility well, why you're the person? I don't want to see you Abuja area. Go back to your village. Now go back to village where you couldn't even see a better water to drink. Can you imagine? You are laughing at us. What a shame. ASARI DUKUBO. Shame. Ndị be anyị daalụ ndị nne na ụmụ Igbo ọzọ dị ka ibia bụ cheta na ihe a bụkwa Igbo Media ka anyị si wee na-ewetara unu ya bụ ozi a unu nụrụ n'ụbọchị nke taa bụ 2nd of February 2024. Anyị si na ọ ya dịrị ncha niile na mma na mgbe ikpeazụ na ncha niile ya ana Biafra ya adịrịrị ana Igbo ya adị ise anyị dịka ga ya bụ ife ka ife nwere ikwu gbasata maka ya bụ ife I drop n'iru akwụkwọ a chetakwanụ I need your own comment and share ya ka ọ dịche many Biafrans aka ka ha mara ihe na-eme ka ha sọpọtụ Maazị Nnamdi Kanu n'ihe ọ na-eme ka ha sọpọtụ Maazị Simon Ekpa na ọ dị m na mma ndị Igbo ka ọ na-azụ ọ bụrụ ọ dị m na mma ụmụnne ya na ụmụnne ya ọ gwara ka ọ ha n'ọnụ daalụ nri ngwa nke mesịanụ